ife emutakwana ala ofife money dey go good to go for the day at least. So na si no dalo keko wasita si agafano mmiri wee zoo taa. Hey, oh, zoo yesterday, from yesterday to today mmiri wee na-ezo nwede mmiri nwere ụdị joy onye because o nwere alụ mkpa adịghị m ka mmiri zoo ka dị arụ cover. O ihe ga-eme gị like this mana enwe some abnormal things ị ga na-eche. Ana m na-eche na-asị kemgbe mmiri zoo. I like from rainy season maka one abụ m onye njegharị. Imagine na njekete mmiri ama hell or na mpụ nnọọ like this cheze umbrella ọ na ị na-aga nnọọ daa na pọtọpọtọ ma na ị na-aga mmadụ gbaa gị mmiri moto ya ịmagono ndị ji moto aga anyị bụ ndị ji ụkwụ aga na ịghọtago that level. Imagine na ị na-aga like this nnọọ just ka ịbanye moto or just ka ịkwụsị moto gị na-eme mmadụ etechalụ gị arụ mmiri. So a lot of things na-eme n'udu mmiri mana this period mụnwa ji aka mkpezi ekpere si Chukwu nna biko zi ya kedu njọ anyị mere nnọọ nke bụ na ịchọzi isendịla anyị mmiri ezobe for 1 month or more than mana anyị nọ na rainy season. Ọgọst niile mmiri ezoro onye ezozi nya zoo non stop. O bidoro ebe 11 or 12 ka mmiri bidoro wee zogide zoo. Adị m sure na o nwere ebe ọ ka na-ezo till now. O zoo pụta 10 o'clock ọ ụzọ 12 a na-akụ. So ya bụ mmiri zoo ọ nalụzie ka mma na ya bụ mmiri ekpuchila ya ịmago ọtọnọnyụ ịnye ọtọnọ ịghọtago ịmalụ na ọ na-aga ka ọ na ọ dị aga ọfụma. But anyway ka anyị na-agafa n'iru. So m na-asị unu daalụ. Adị m sure na ife niile anyị ka n'ụbọchị nke taa na anyị mezuchara ya. Adị m sure na ife niile anyị ka from Monday till Friday na anyị agago somewhere ịmago na ebe ọ ga-abụ onwe ka o si wee madị anyị enwee ike mee gịnị mmalụ na ebe a ka anyị kwụsị na echi na anyị ebidokwa ebe a. Anything ị na-eme akwụsịkwana ya jishi ike na-eme ya. Ọ ihe ahụ ị na-eme ka mmadụ ga-eji wee fụ gị si okay fe maria contract abịa fe maria business nke abịa ịmago ọ na-abịa from left right and center. But otu ọbụla o si na dị just make sure na ekwụsịrọ even na o nwere okwu ekwu si na slow and steady. Ihe o mean bụ gaa akwụsị na ọ bụgo na ị ga-eji nwayọọ na-eme ya moreover na nwayọọ ka eji eso ụwa. Ọ bụgodo nwayọọ ka ị ga-eji na-eme ya nsogbu adịrọ just akwụsị na. So na asụ n'ife ọbụla ị kalụ ọ bụrụ na imebe ya don't worry echi bụkwa another day. Ọ bụ na ị ga-emetọpụ ya fine, ọ bụ na ị ga-eme ya echi fine, but make sure na ịkwụsịrọ na ị na-aga. So aga na ebe ọbụla nọlụ na nna anacheta azụ ka anyị were asụsụ anyị nnọọ wee gbubisie okwu na nkenke otu anyị ga-esi wee ghọta ya otu anyị nọ n'onwe anyị ga-esi wee mụtakwa n'ife na ya. Ebe a ka anyị na-agwa onwe anyị okwu na-agwa onwe anyị eziokwu without iji okwu na-emelụ mmadụ arụ ma ọ na-agbawa obi agwa onwe anyị okwu. Ebe a ka anyị na-ewefụtasị nnọọ ụdị n'azụ welu nke bara uru mere ife. Ebe anụ a ka anyị na-awụsa arụ nnọọ wee were asụsụ anyị wee mebe ife ọ ga-eji wee dịla anyị na mma. So m na-asị ka ụbọchị nke taa amaala anyị mma ịma na ife ụbọchị a bụ Friday oge weekend mgbe a na-asị gị weekend sa weekend na oge ahụ bụ ihe a. So m na-asị unu daalụ and ife ọbụla ị na-eme gbado anya maka na otu aka ọ dị njọ ọ ga-adị mma otu aka ọ dị njọ ọ ga-adị mma nwere ife na-adịgide. So na-asị unu daalụnụ aka na ebe ọbụla nna anachieta azụ afọ mba ntị Chinazọ ada ọ bụ na ijọst bụrụ onye ọfụ na ijọst nnọọ ịmagonu gbunye redio gị kịta ịnọ na Volt 104.3 FM and ebe a bụ ebe a na-akpọ Odenigbo. Anyị eji asụsụ anyị agwa onwe anyị okwu nwayọọ ka anyị dị kpọchala ya dị nnachietezi azụ anyị eme gị na anyị gwagwuzie gị ihe njimaka ya wee bịa n'ụbọchị nke taa. Let's get the cat out of the bag. Anyị mara ife anyị ji maka ya because why not if not. Daalụ. The system is hard to connect, but you're alive now. Okay, let me check with my phone. It said I should still give you the time to.
I will edit it from the other side. Or should I bring this your other phone so you'll be checking? Huh? Oh, let me do this one. So, Asim. Okay, let me send you a message.
Mimi, I'm okay. Good evening. What's the swap now? I'm fine. Can we know? Hello, Mimi. Mimi, where are you? What's the swap now? I'm fine. Can we know? Where are you? Oh yeah, come online, come online. Reply my message online. Where are you? So you see I ignore him. So this is you're doing. This is that you're doing now. So you see I ignore him. So this is you're doing. This is that you're doing. Oh well, now let me drop the main message. Thank you. I'm saying if I may, where is he? I'm saying if I may, where is he? Yeah, where is he?
Nsonodogwu ngwa pụta n'ọgbọ. Anachetego mazụ na Volt 104.3 FM na-asị unu daalụ ka anyị shie nọlụ nnọọ ọmalịcha egwu ndị a niile na adịm sure na o mege obi telenenene na ọtọgo ụtọ anyị wee na-ewedata ụbọchị a ka ọ na-abịa na njedebe ịma na ụwa nke anyị bụ ụwa mgbede adasị na ụwa mgbede ka mma maka na ebe akọ ya ịgbagharịcha nnọọ for the day bịa wụsa arụ na anyị wee kpaa nkata ka o si emetụta mụ na gị ma onye nọ around us ụmanụ na maka ọ na-adị ebe a ka m ga-abịa nnọọ gbu n'okwu ọrada welite okwu anyị etinye ọnụ na ya maka na mụọba ntichi na azụ nrọ nke mma ife ọbụla nsi m mee ka mma na-eme onweghị ife mma nnọọ ife m amarọ bụ ife amarọ m adọwọrọ ka ife ịmarọ ga-esi wee ma gị ịma nọ na so jisie ike n'ihe ọbụla ị na-eme jisie ike n'ọrụ so nchọ igwu unu na nnọkwa live on Odenigbo. Yes, our Odenigbo live anachietego azụ agwa m unu n'oge na-ada ete ha aka na anyị ga-anachiete azụ live na Odenigbo. So gaa na YouTube gị na imepe YouTube gị jee na your search space tinye Odenigbo Volt or Volt Odenigbo nke ọbụla ịchọ ise ma make sure n'itelu Volt wee tinye ebe dị Odenigbo ka ọ dịrị gị izi nchọta. Then you click here na our DP, you have for ring red, click here on it, obubagi straight to if I name in a studio no bosinketa, and no Odenigbo, Volt Odenigbo on YouTube, just date nyaka eba hodero, oboro ihe fiararu. You just see jekona eleba, isonye line, if you go like here, comment here, engage, subscribe then in imago isonye line if I name through YouTube. Cheta na afọ mba ntichi na-azụ nọ na Volt 104.3 FM. So n'ụbọchị nke taa o nwere ajụjụ, o nwere something gbata m n'uche today. O nwere nnọọ something gbata m n'uche today wee bụrụ something o si ka m bụrụ wee bịa ka anyị nwee ike tinye ọnụ ya. Ịma na anyị na-ekwu okwu ụmụ nwaanyị since anyị kwuo ụmụ nwaanyị nke ụmụaka nke ụmụ nwaanyị nke difa nka. Anyị ekwurube maka ụmụ nwaanyị na-awọrị difa. Ụmụ nwaanyị na-awọrị difa, ụmụ nwaanyị bụ na eweta ife like this kama ha ga-adị genuine about it towards their husband, towards their di fa na-eme smart, ịdị smart na-eme magon. Now o nwere ihe anyị na-ekwu maka ụmụ nwaanyị n'obodo ebo difa na-ese ndịrị ego. So akụkọ wee bunite maka nwaanyị di ya si ya gote anị and ana ahụ ga-adịkwa in her name or probably afia na afọ ụmụ ya. Anabulu 6 million. Nwaanyị add ya like extra 2 million or extra 1 million.
ana di gị sendịrị gị ego si gị go n'afa gị, still ị ka add ya 2 million, add extra money because ka hapụ kene ị na-akpọkene 2 million, o nwere ndị na-add chama 50,000 ndị nwere conscience ọ bụrụ ọkwa aka ma ọ sị gị ndị nwere conscience na fada add nnukwu ego si atọ ị add extra money n'elu anị bika achọrọ m ịjụ why. Amara m na ụmụ nwoke ghọta this logic or anything, but ajụjụ m na-ajụ bụ why. Ọ nọ ihe dị mma because otu aka ị ga-esi na add okay enwere ike ọ bụ na nwa gị chọrọ ịga afịa na o dee list afịa ọ chọrọ ịga, isi ya na ife niile ọ na-ede na list ya tinye double the money. Ọ bụ na a na-ele milk 6,008, isi ya mee milk 12,000, ọ ya mee milk 8,000. Ọ bụ na ị chọrọ igo ji, ịdịma na ị chọrọ igo 2 tubers of yam, isi ya add ya ego 3 or 4 ka enwe na 1 tuber of yam bụ gịnị 3,000. Emego na 2 bụ 6k, isi ya add ya 12. Why? Because na nwoke nwoke di gị abụrụ onye na-eje afịa, o believe na ife niile galala ọnụ, so ịbatagodosi ya na ofu ogbe ji bụ 12,000, ọ ga-asị gị okay don't mention. Na-ajụ why? I mean ihe a bụ ihe ị ga-eri, ihe a bụ di gị, ihe ogo n'afa gị. Then ihe na-ewute m na bụ na nwa gị na ị na-amụzikwa uli ya the thing, so in ya ọ nọ here ọmago the drill, ọmago that n'ife ọbụla a ya ego na a ya eme gị na a ga-etinye ya triple the amount. Before ị mara ya nwa ahụ eme gịnị eburu ya bụ omume too, ọnụ ọdị omewekwu ya di ya, ọnụchazie ya bụ di ụmụ ya na-emi of course ọ ga-eme ya di ya, nye na onwe ya ga-eme ya di ya, ọ mụzikwere ya ọgbụ nke ọ ya amụ, nwa nke ọ ya amụta eto omekwu ya because a ga-ebugo ihe emegodi practice with your parents, because ife anyị amara bụ that ife ọbụla I keep saying it, ihe ọbụla i mere on your child na be gị ka ọ ya nachi etetu ya, ọ bụrụ my own bụ ịgwa gị na ụdị ya na-emekwa exist. Ọ bụ na uche gị erube ebe a nke uche gị ruo ya kịta, because nwa ahụ ruo school university level ọ chọzi ide akwụkwọ gịnị, ọ chọ ide handout bụrụ mgbe a na-etolite ya bụrụ mmanwụ ọsị gị stone and cousin, o nwere asị na enwere textbook mgbe ahụ ha chi iwale mmafa asị gị na stone and cousin, maka na ndị befa dị bụ na illiterate na ha bụ it na ha ma ngawa na school ịma nke bụ stone and cousin, ha gụrụ na akwụkwọ ịma na onwere ihe dịka stone and cousin. So ụdị ihe a kịta before ị mara ya ọ na-agbawanye generation to generation. Ichezozie that na gị nwa na onwe gị a parent, a mother, na a ga-eme gị nwa gị ga-eme ya na ọ banye school, because otu o si eme ya mpi ya wanda ọ kpọkwa gị na phone ọ sị gị ma ọmị gị nekwa na ọ chọrọ nka God forbid ọ bụ na ihe mezie your husband, ihe ahụ ị mụziri nwa gị ọ bụrụ n'isi gị ka ọ ya na-ana. So mana ajụjụ m taa bụ ụmụ nwoke unu efi na ihe a dị okay, because mostly ndị na-emere ebere bụ good men na-deserve such treatment. So ajụjụ m today bụ na ihe a kịta adị mma ebe ụmụ nwoke nọ, unu efili n'ụzọ dị mma nwaanyị kwesịrị iji na-enweta ego. Ụmụ nwaanyị unu nwa na-eme eme kedu ihe unu si n'ọya problem unu, ọ bụkwa na nwere reason mụ na ụmụ achọrọ m ịmụta, because maybe e nwere ezigbote reason behind it. Anyị mana asị m unu nwere ife mma n'ọnwụkwa na aka o si wee dị mburu ya bịawa n'Odenigbo, anyị etinye ọnụ na ya tụkọ isi ọnụ, make a sense out of the nonsense. Ịghọta ama mmadụ ode n'afọ ife m na-afụ because this thing will ripple effect mana unu adịghị ama. Mfe Maria ime ya di gị nwa ga na-amụta, nwa gị to ome onye ya as parents. Mfe Maria oburu ya baa be innocent man na nwere ife ọma. Mfe Maria ọmụzieri ya ụmụ ya na-eme because why? A parent bere ya kwesịrị guide a child. Nwa ahụ si na da omume ahụ na-amụta ya bụ ife.
So ajụjụ m na-ajụ today bụ o nwere ka ihe a si wee bụrụ ihe kwesịrị ekwesị? O nwere ka ihe a si wee bụrụ ihe kwesịrị ị na-eme eme? Ọ bụ na ihe ziri ezu na-agwa m o nwere ihe o mee. Anyị nwere our right to ịmago our different opinions. Ebe a uche onye adị njọ, cheta na ebe a na uche onye adị njọ. Mma like ịma ife ilo maka na mụ na onwe mba ntị china they need me ị na-amụta one or two things. I need me ị na-amụta ife. O nwere onye na-amachi ihe niile. O nwero anybody nọ n'ụwa na-amachi ihe niile. You always learn. Ị ga-amarịrị one thing, then onye ọzọ aka gị mara another thing. So bomb na 0706-048-5853. My bomb na 0915-570-8347. 0706-048-5853. My bomb na 0915-570-8347. Iche na ife anụ a n'uru dị na ya. As a father, as a mother, as a parent, as a ife ọbụla ịbụ, iche na uru dị na ya. Ọ bụ na uru dị na ya, kọwalụ m. Nwa na onwe m ya like kwa ịmụta. Hello. Ka ime? Ka kwanụ? Nna ya ngoli m bụkwa n'ime Chineke o, nwekwa ebe ọzọ, nwekwa onye ọzọ mma. Nna sọ ihe nọ m na-akụ ebe a bụ jos nọ ihe waya connect ọ gaa ebe ọ gaa ebe nke ọzọ. Ngwa kọwalụ n'ụmụnụ kọwachalụ m iweta ihe kwesịrị nọ n'akụkụ m. O nwere ihe ọzọ? Okay. Yes. Yes. Dalo so. Dalo. Okay, so according to him, na ọkwa na ego ahụ nwaanyị ji agbapụta
ka o ji nwaanyị na-akpịpụta ka o ji agbapụta nwoke ma oge eruo na oge nwee ka o si wee madị. Okay, uche onye adị njọ. Hello, hello, ka ime nsogbu adịrọ. Uruchiọma, ka afa gị na ebe isi akpọ m? Ezimo nnọọ. Dear. Ịnọkọtazi efu ka o ji ego na-asọlvụ mata. Asị m ịnọkọtazi efuzi ya ka o ji ego asọlvụcha problems. Echere na anyị na tantalize na-ekwu yesterday. Mba. Okay. Okay, don't worry. Anyị nwere ike ịnụ onye ya taa. Anyị nwere ike. Okay. Ise. Daalụ. So, daalụ. All right. Okay, the same persons, different people ha na-ekwu the same thing. Mana according to him or according to them, not depend on ụdị nwaanyị nọ. Because o nwere ka nshiri emanye wekwanye bụ okwu enyo because ụmụ nwaanyị anyị shiri ike ana a na-ego like ana. Well, ịma na nna agwụrụ si na uche onye adị njọ n'ọkwa na a na-ekwu ọzọ a na-apụta mmadụ a na-amụta ihe from it, so ka anyị na-aga na ya bụ ubi. Hello, ka ime? Daalụ sọ. Hey, eze nwata, ka ime? Ama m na mmiri zee ebe a nụnwa. Ebe o zere ebe ọ ga-ezozi ma ọ ga-ezoche ma snow na-emene. Daalụ sọ. Okay.
Hello. Alright, up on ifendi I like okwu anya. Fe mmadụ onye nke ebute side, onye nke ebute so make it sense. Etinyebe ya bụ 1 2 together. Ịghọtago? Kpọọ na 07060485853 biko eze nwata ji nwayọ chọọ ka ị ga-esi kpọchie m azụ o. Kee ka ime ka afọ gị na ebe isi akpọ m nnọọ akụ gaa n'iru. Daalụ sọ. Okay. Alright, tuna anugoni anu 07060485853 mo ikpọm na 09155708347. Kee ka ime? Okay, gaa n'iru. Ọ nwoke ka ọ nwaanyị? Ọ nwoke ka ọ nwaanyị? Mba, anyị na-ekwu ka ọ dị n'etiti ụmụ nwaanyị maka na nwoke na-agba ibi ya all business ka ha na-eme na anyị na-ekwu maka ụmụ nwaanyị na-agba di ha. Daalụ sọ. Right, ka anyị hapụ deviate from the topic. Anyị na-ekwu maka nwaanyị na-agba di ya, especially ọ bụ na ịma na di gị bụ maka gị ka o ji eme datin. Ịma na ọ gị bụ the reason why gị na ụmụ gị bụ the reason why. Ịghọtago? Ehe. Hello. Good evening. Kee ka ime? Ka afa gị na ebe ọrụ dị oyi? Eze nnọọ. Ọfụma. Hi.
Okay. Mm. Mm-hmm. Mm. Mana keke iswe meet here the lady, the girl. Mm. Hmm. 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 Oh, daalụ sọ. Daalụ. Alright. Unu anụgo ya mana ọnya bụ the thing. Mana sometimes ihe nwere advantage with disadvantage. Ka anyị na-etikwa iyi nwaanyị na ọ dịrọ mma ma ọ na iyite nwaanyị aka adịrọ mma. Ọnya ka ọ na-abụkwa iyikwa ịfụkwa characters. And another thing bụ asị nne ị na-agwa nwa gị amadị m ebe a ga-ebido tinye ọnụ na nke a because the truth is that na ọ na-afịa arụ anya ka ọ ji awụpụta na-eti parenting maka sọ aka ọbụla iji wee zụ nwa gị ka ọ ga-eji wee it takes the grace of God ifu a child tolitezin bụrụ an adult decides ya na ihe a must not go this way na enwe 1,001 other ways a ga-eji wee menwe ife a ọ na-afịa arụ ịfụ pụta ha dịkwa onye mere nwoke ejeje nụrụ nwaanyị apụtazi ọ na-agwa o jirizie otu o si emebe nne na nna ya wee na-emezibe nwoke ọzọ
gịnị ekwesị ịtụkwa na akpa nkata ọ sị gị na ị na-anya mara ụdị ego dị gị na-enweta ị malụnụ ka ya demand ga-adị ụdị rules and regulation ị chọrọ idowe gị be gị ka ọ ga-adị na ndị ga na-eri ofe once in a day esi ofe once ọgụ the next day jee afịa ka ndị ga na-eli 2 times ka ndị ga na-eli 1 week ị ga-ene anya maka aka ha nwoke ị malụ na ife ihe eme nke onye ọ bụrụ ife ị ga-eme and another thing bụ ịkwesịrị ịtụkwa na amara ife bụ odd things a lot of us amara ife bụ odd things bụ na nnifọ ịchọ ịtụfie ọ ka dịkwa mma ịchọ ịtụfie because na ịdị elizi ya no after the day and the next day onye ọbụla ayafuo ya na ọ bụ na ọfụ ọ dị very odd to me ọ dị odd o nwere ihe bụ na okenye itinyere na friji ma isi ka igotekwuo adịkwuo ịmago rijigie ya ma agwachalụ ndị sụrụ English adị ya nke ọfụtụ nke ochie mmekọnata ya ọgbagotekwuo elikwu ya dan ịchọ ịyafu nri ofe sị na ọ na gị na di gị kwekọrịtazikwa ọ na-afụ ife ị na-afụ you people can give it to a neighbor ị nidiri ịtụfie o nwere ndị nri ahụ dị very important to ịpụọ na streeti ikechie ya ịyafu onye ga-eri ya gaa na ahịa agụụ dị kịta na-etufu nri na hello kee ka ime nnọọ o daalụ sa anwụ ka ebe isi akpọ m taa nnọọ anwụ nna ọkwa ebe niile o daalụ my nọọsụ zie
Hmm. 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 What is? Hmm. Daalụ sọ. O nwere ihe m asị m hafụ ya na ntị Chinazụ, mụ just hafụ ya ebe ahụ na ọ ka mma ebe ahụ. Ị na-achọkwara okwu. Daalụ sọ. Ọ ga-abanyekwa olu gị. Daalụ. Daalụ. Ọ na-afụgoni ya. Because I was beginning to wonder, maybe even asị m ka ụmụ nwoke tinye ọnụ, maybe na fa like ya bụ ife. Ha nụ ya. Na fa like ya. Na ihe nwaanyị kwesịrị na-eme eme. Mana ọ dị mma mmadụ niile abụrụ ofu. Anyị ka nje na-asị unu uche unu dị very important, ihe iche. Ọ dị important because ọ bụrụ ihe iche and I'm telling you, ọ na-adịkwa mma sometimes some certain things. Ịmalụ ụdị nwoke gị na ya na-emekọ ihe, ịma ihe ọma like emeni ya. Except na ị chọrọ ịna ka nwanne anyị nwoke a si na elipo na nni taa echi elie ọgwụ. Nya ọ bụkwa echi na mgbede o. Na-echi n'ụtụtụ elie ihe dịka taa na-efe ọ na-abalị echi n'ụtụtụ. Ọ bụ na ofe ka esi biko okwu na-eri ofe n'ụtụtụ. Ili chekwa na eri ọka fọsị ya fuo ya. Ya na. Hello. Unu ga-ejikwa ya nwayọọ. Jiri ya nwayọọ. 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 Ịkpọfekwa mụ. Ihe a bụ DJ Olimbo ọ gị nwa nwere emenwu this kind thing. Ọsọsọ gị. Ịkpọfekwa mụ. Daalụ sọ. Daalụ. Agwa m n'ọsọ gị ga na-enwe ụdị ya. Gị na onye ọzọ anyị na ọ gwa hype man anyị n'ebe a na Keke ime. Daalụ. Daalụ sọ. Amakwa m na ọ nọrọ ebe a nọkwa ya o.
Okay. Okay, jisike kiwachi mazo DJ Olimbo. Bom na 0706-048-5853. Hello. Good evening. Kekime. Konye metelo ya burukwa o. Mm. Mm. Business gị ahụ iwetebe ya na vote ka anyị mee ka ụwa mara ihe ị na-eme ke orube ngwa nsogbu adịrọ o business dị important. True. Mm. Ị na-akọwazi na ọ dịrọ mma ka ego na-ana na nke be nwaanyị. Osikwana na nke be nwaanyị ebe ego ya na-abanye na osikwa na ya wefụtakwa ego ịmaazi ọkụ ya. Adịrọ mma. Daalụ. Oh, daalụ so. Daalụ. Okay. 0706-048-5853. Ka e mere na mmadụ adịghị ekwu maka the effect isi asị a na-akpata n'ebe ụmụaka nọ. Kasa m ekwu ebe a site na-asị na what you give isosi ihe inwe ka ị ga-enyenwu. You can't give what you don't have. Before ị mara ya one day ị ga-asị na emba na the woman ga-adị careful nke a ichesozi ya na one day ọsị nwa ya nwaanyị ngwa ọ 10,000 naira ka ị tinyere ya nwa ya makwa ego a child ma ego na a na-eleda atụ one thing with ụmụaka oke ka iwe na nwa gị nọ hostel right obi na hostel oye border ka ọ bụ and ịma na ị na-eje afịa na this child na-eso gị eje afịa ụmụaka the brain ha dị always open to take things like ha ma ego na ego biscuit last year ha ma na ha jee afịa after 1 year o tinye 1 naira ha ma so ịma nji maka na obere nwa nọ na school and
ijego n'afịa isi na oke na ọ nọ na school na ọ bata na ihe tinyere ego na ọmụmụ ichezizi na gịnị agaghị wee jebe. Sometimes parents, most of the times actually, parents na-edu ụmụaka eji ego those things. Ichezizi na ọ bụ na nwa dị 10,000 mana ide 20,000 and it's not too ka ihe gị wee golu one normal. By the time you mere ya 2, 3, 4, 5 times n'iru this child, ọ ya eche na ọ dị normal. And ọ ya eche na ọ dị this smart because the father is not even checking. Ụmụ nwoke enweghị efe. Ọ na-abịa ụgwọ ụmụ nwoke na-echeki chakwa o, but ọ na-afịa ifu ụmụ nwoke ga-echeki. Ọ ga-asị ọrụ ihe nwa ya nwaanyị. Onene anya n'elu, onene chego. Ọ just mepee nylon, ọ ma njeje gụba na ya 1122. So, anyị adịghị ekwu maka the effect ife a na-enwe ebe ụmụaka na n'otu aka oshi si ebido. Otu aka deceit si ebido. Otu aka lies si ebido. Ihe a na-akpata erika. But I'm surprised na nwere onye na-ekwu maka this thing. Ọ bụ ike ịdị gị right na ya, but kedu effect ọ na-enwe ebe ụmụaka nọ ndị na around people like that? Kedu ụdị effect ọ na-enwe ebe fa nọ? Positive or negative effect? Ọ bụrụ my sister sị gị na ịchọ isi asị gị gụpụkwa ya na dị asị. Ọ bụrụ na like na ịchọ isi dị asị gụpụ the child na asị okwe m na-edi. Mana one day something got cast rịrị gị, nwere ihe dị hidden under the sun. One day afọ list iji je afịa, nwatakịrị a nwee ike efe ma na ọwa nke ide mana idele ego 3. He goes so one, ọjọọ ga-ajụ you cannot explain. Sometimes mothers na dị makpọ ya foolish enough to even explain. But the child, don't worry, the money is with me. Emekwana gịnị? So sometimes this issue na these things anya dị ama na ọ na-enwe negative effect on ụmụaka anyị mụrụ amụ kwesị ịbụ a good example to the society. Hello? Ka ime? Okay, good evening. No. Okwu dịrị ka ebe isi akpa anyị. No. Agwamed ya mfu no o. Eyi. Daalụ. Daalụ. Okay. Ụfọdụ si na-apịrị iko ngwa nsogbu adịrọ. Mana ndị ga-aghọtakwa na apịrị iko ha ga-aghọta. Ụfọdụ ga na ebe ha nọ na-asị anyị kọba. My problem abụrụ your problem. My problem is society. Your problem is your household because ụmụazị anyị after ha ga-eme gị. And I'm telling you, as onye na-agba pati na ya apịrị iko, whether na ibugodu nwoke na ebu nwaanyị sị mana ọ dị high n'ebe ụmụ nwaanyị nọ. Eme gị ya, that thing na-eme onye ọzọ eme gị ma enya ọ ga-ewe gị ajị iwe na eme nghọta ihe ị na-eme until eme gị. Otu mmadụ share understand the experience. Ọ dị ka ịpụta na eso onye nne na nna ya nọrọ that I feel gịnị mana nne na nna gị ka dị ị nwere ihe ịma feel. Ị nwere ike ị understand ya but ị mara ka o si adị nya ị feel it to be ya. So ọ na-adị important sometimes emekwana anyị metụrụkwana onye ọzọ. As in anyị na-eme onye ọzọ si metụrụ anyị I mean to say because ọ na-adị maka ime experience first hand ka ị wee ghọta ihe a na-akọ. Hello?
Ka ime adịkwa m oyi ị na-eme gị okay daalụ daalụ sọ. All right, 0706-048-5853. Hello. Okay, Kime, good evening. Ka afa gị na ebe isi akpọ m. Maazị Famous. Maazị No. Daalụ. Daalụ. Daalụ sọ. Daalụ. All right. 07060485853 ka anyị na-agakwa ka ụbọchị na-agakwa o. Ị na-anya na ifu na nwa obere ihe ka ọ fọzie kịta anụ a ka ụbọchị oge anyị nwelụ anyị mago nke o ruo. So kịta ka ị nwere ohere ijoin anyị ọ bụ na ị chọọ ijoin ijos na-akọ ọma cross ife anyị na-ajụ n'ụbọchị nke taa bụ kedu ife melụ ọ na ọ dị mma nwaanyị ịgba ma kpọ ya nzama ịgba di nzama ịgba di ya piriko how imagine na di gị sendịrị gị ego or na di gị si gị make inquiries maka moto ani or even provision or ihe ha ga-eri n'ụlọ just jee market survey ịghọta ijechezie pụta ihe niile isurvey ihe niile dị na list a chọrọ ime bụ ife let's say 500,000 iwe tinye extra 300,000 or tinye extra cash ihe ịmakwa na a na-ego n'afa gị because ọ bụgodo na nni ka achị igo ihe esoli ya bụ nni ọ bụrụ moto ka achị igo nwoke ya sigo na o ego moto a n'afa gị ana afa gị properties gị nwa ga-use because ọ na-afịara ụmụ nwoke na ọ na-afịara ifu nwoke bịa tụpụla na nenebegodu film ha jisi ike nene news ha bichago phone mechie call business so ihe niile ị na-use n'afa gị but ihe na-ewutete bụ na ị na-agbada atị na nwa gị ma ụmụ gị ma in a situation where ị na-emube nwa n'ọsọsọ gị na di gị ọ na-aka mma
otu isi agba di gị nzama ma apiriko n'elu ife ịmakwa na o ji afa gị ego. How does he make it right? Ụfọdụ n'ime ha, ụfọdụ ndị mmadụ asịgo, mostly ụmụ nwoke bụ ihe kpọọ today, na-asị that na ụfọdụ n'ụmụ nwaanyị na-eji ya hold the household mgbe ife nwe ka o si wee madeba na onwe ka ife anasị wee ground adị ọzọ level ịghọta na di na-eme nwaanyị ewere ya wee hazie ezinụlọ. But na ọkwa ma ọ bụ na ị nụrụ ezigbo nwaanyị, because na o nwere nwaanyị ọ ga-abụ o ruo like this ijiri ojiro mana ọ gba nya ego o ji na akaụntụ ya na-agazi close to 1 million or more than, ada ego gị ọ gbata gị extra na enu anything ị na-enye. Ụfọdụ abịagokwasị na ọ dịrọ mma. Ụfọdụ asịgo na ụdị ihe achụgo nwaanyị na be di ya. Ụfọdụ ji anaghị ama na-eji ihe ịmaka aka ha di gị, mana idecide go na otu a ka mma gị si mee mpa gị, ihe esi otu a mee di gị, ị na-ezi mpa gị na mma gị a ka ebe ha nọ, the situation otu a mma gị si wee hazie dị ezinụlọ, kedu ebe mma gị nọ today ka ebe mpa gị nọ today. Ọ bụ na ha na-abụ nọ together financially ka ebe ha nọ ka their finance level. Gị na onwe gị kwesịrị ijizi all these things ịmụta, check left right and center wee malụ ka ị ga-esi wee mee gịnị ka ị ga-esi wee hazie ezinụlọ gị, not iburu ife ịmụta from be nna gị ọ n'aka nne gị gbim verbatim n'ime ezinụlọ gị. Yeah, it doesn't show sense. Na-asịkwa m kwuo na this situation nke a. So my problem abụrụ ife okenye mee. My own problem bụ kedu ife okenye na-eme otu o si affect ụmụaka, the younger ones na around. Kpọọ m na 07060485853 ma kpọọ m na 09155708347. Apụta ụfọdụ asị na generational cause. Ihe na-ama nọ nke wa ji aka gị ebutere onwe gị gịnị generational thread, because azụrụ gị zụọ ya for a very long time, and that's why a lot of people na-eme deliverance or their work. Ya ama nọ ife iji aka gị eme onwe gị, ọ bụrụ spiritual anything, ọ bụrụ spiritual attachment. Ihe iji aka gị decide go na ị ga-eji aka gị gbuo onwe gị financially. You nwere financial intelligence and all that. Abi finance intelligence otu ọnụ shwe mana ị kwesịrị ịma ihe ma ka esi ejidete ego malụ na ayọ chukwu si ya onye ga-ego a ya mee gị ka iji dị, ọ bụrụ ihe ị ga-enyere aka mere onwe gị. Hello. Kekwan. Okay, gaa n'iru o. Daalụ sọ.
And I am again adult. Ima what is right and what is wrong. Ima aka nne gị from aka ekpe gị. Kedu ka ị ga-esi wee na-ahazi ihe ka o wee dị ọfụma ka o wee dị ọgọ n'anya. Onye nnu ya eto oge afọ ọ bụrụ onye nnu ya na-agba n'aka kedu onye mụrụ nwa. Hello. Keke ime. Good evening, oh. Ngozi no. Mm. Mm. Dalo. Dalo so. Oh, bye bye. Bye bye. Thank you for calling. And of course, if ọjọọ bụ ife ọjọọ. Ebe a ka anyị ga-ejekwa je gbachara obere egwu o. Zụchara obere afịa. Nna cheta azụ ka anyị tinyekwa ọnụ na ya bụ okwu. Cheta na taa bụ Friday 12 September 2025. And of course, thank God it's Friday, ndị weekend. Ka o si ada. Alright, nwoke ọma ka ntị elu unu nwoke ọma ka ndị tụ happy. Maka na eziokwu so ụmụ nwoke deserve ifefa na-enweta n'aka ụmụ nwaanyị mana nsogbu adịrọ ọ dịgo ka ọ ya adị mana ekpere anyị bụ na ọ ga-adịcha mma very very soon tupu ihe emebie. Ndewo. They call you nwoke ọma. They call you and then they come to the point they're gonna call you nwoke ọma. Now because you don't trying they go call you nwoke ọma. As if you know. Just come and show me the news. Thank you. There's no network, so hi, my back.
Nando. Miri Marugo, no sabu gare. Bat. APEN. You know, I removed my earphones to come and meet you. I'm seeing the candy. I just looked at the time. Don't worry, come on. Okay, don't worry. Let me meet the engineer. Hey, sorry. Just for today's hard That's the one we're playing today, the 26th. No problem. Thank you so much. Well, Nico, you tried for me.
Okay, nwanne m ebezina egwu ahụ for all the good men who feel na fa dey enweta the right treatment from aka nwunye fa. Ya bụ na nwaanyị gị adịghị emeta gị ọfụma ịma na ile onye anya kịta mba na osoro na nwaanyị osoro na ezigbote nwaanyị a na-asị na nwoke nụta na-asị sorry on her behalf because ọ nwaanyị ka m bụkwa and enwere m ike maka na m abụrụ nwoke m ha ghọtacha the situation. But at least to my extent, I'm a miserable disappointment. You know what I go? So, but to every other person out there, be careful. Be careful. Because bad partner, the bad partner, whether anybody get one we be Nzama. I'm gonna able why name what they go, Buna Chuku the breadwinner of your family. Well, oh, you can work try them one mile like this only because singing of fear, or show fear. I don't want the compassionate. Ojiri and they take you undue advantage of you. You what that? Before Maria and Anage and they me poor fees needs to get and sometimes for one year you notice yourself because they try remember the marriage when he was in me game. One is a broke in our manage come I will be not exactly saying and because no working with pride. Inye hozia or brew problem. Therefore, more careful na how when he want her pride, had a humble, had how a good man come na ears rogike. Mana wunye gi due to no any feed your bro parrot. Ne viare na agare ebezina no ta ka dị njọ ga-adịkwa n'mma. Mana for ụmụ nwaanyị bụ na ọnọdụ di ha dị otu a ma no nwere onye ilo ga-anụ ya. Don't worry, egwu m ga-akpọrọ unu na-abịa m ga-akpọrọ unu ya bụ egwu na mmechi. Because of course ọ na-awa anyị na-eme ụdị program anyị na-ehe ele ụfọdụ then anyị na-ebekwe ka ụfọdụ mmanụ ebe ha na-eme ọfụma na ebe fa na-emeti ya ka ha nwee ike mee gịnị hazie their way ihe anyị na-eme ebe a ịhazi ọnọdụ ka anyị nwee ike make sure that na ya bụ message na anyị na-apas enwekwana ihe ọzọ anyị chọrọ n'ụwa na-abụrụ obodo a ịdịrị mụ na gị mma ndụ a ịdịrị mụ na gị mma ife anyị na-eme ịdịrị mụ na gị na mma maka ọ bụrụ na ọ dịrị ọrụ mụ na gị na mma ọ ga-afịa anyị arụ so otu ọbụla o si na-adị marụ na otu aka ọ dị njọ ọ ga-adị mma anyị ihe ekpere anyị bụ ọzọ emena even though n'ụwa bụ emeta mma mana anyị gara anwụ ike anyị kpọọ m na 07060485853. Hello Auntie Chinazọ Kekime, good evening. I thank God ọ dịrị easy. Daalụ sọ. O nwere afọ na-ama m butelu m n'Odenigbo nke a biko. It's not kee maka ihe ọzọ. Emego gị ịwa. Okay. And ị ka na dị ọnọdụ ruo kịta.
Na anụ ị na-ekwu. Ah, mm. Ọ ihe ọ ga-abụ. Anyị na-anụ ihe ị na-ekwu. Mm. Okay. Hello? All right. Okay, ị nọ na-agwa anyị otu nwunye gị si wee kpọọ gị na-agwa gị eziokwu ife dị woman gwara ya. Meanwhile, cheta na anyị nọ na Vote Odenigbo na YouTube. Jee na Vote Odenigbo na YouTube ka ị join anyị live. Biko subscribe to our channel. Tinye your notification bell ka ọ ya bụ onwe ife anyị drop ma onwe ka anyị si bịakwa na live. Efia, ọ dị very important. Kpọọ m na 07060485853. Hello? Kekime. Good evening. Ka afa gị na ebe isi akpọ m? LC, no. M na-anụ ị na-ekwu, gaa na-aga n'iru. Mm. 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 Daalụ sọ. Unu anụgo ya because the thing bụ gịnị nwoke iteki go ya by surprise now. Ọ na-awe. Ọ bụrụ na ị gwara ya agwa maka ọ bụrụ na ị gwara ya anya agwa ọ dị iche. Iteki gị anya by surprise ọ dị mago ọ dị ya somehow na ntị by ọ gaziri ụdị ife a mee. Ọ nwere nwoke ga-anụ ụdị ịmago na ụdị ihe a ga-eme kịta anụ ọ bịa take ya likely. Nwere ka ọ ga-eshi esi gị nna nwa m nne m na ị mere ọfụma. Hello? Ka ime? Adị m oyi. Otekwa. Ka onye ọ? Okay, so anamadu ajụ ya sị mmadụ. Adewe n'iwe o. Mgbe ya alụ ka mma na-ayọkwanụ na o nwere nke mmụ ụmụ eme iwe dọkalị. Ọkọtọkalị my sister. Ndị mma ndị oyi.
Mm. Gaa n'iru na anyị na-ekwu. Ee. Mm. Iji ego gị tinye wee mezuo ihe ego n'ụlọ. Igokwa ihe ka e wee ya na igokwa ihe extra 5,000. Ịbatazie isizie ya gịnị? Ọ jụghọ gị. O nweghị ihe o mee na ọ ezigbo nwaanyị ka ị bụ. Mm. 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 Okay. Yes. Mm. Mm. Iwelu na alert ya agbanụ. Asị m iwelugodo without ego ya alert ya ọ ya afụ dị alert. Mm. Mm. Daalụ son oge adịrọzi daalụ o daalụ. Yes, and ebe nke ezigbo nwoke ga-eji wee cheki onwe ya malụ that na the truth is that na ọ bụ na inyerọ ihe na-eme nwatakịrị ji asụ ụsa bụ na ịdị enyi ya nri and ị na-enye ịdị enyeju ya afọ ọ na ị na-enye ya nri but ịdị enye ya mgbe o kwesị ụsa abata ochie abata. Nwoke kwesịrị ịma that na this point na nna ụfụ ya agwakọta nwaanyị okwu gwakọta ya okwu kịta fe mara ya. Ọ bụ na ịdị enye nwunye gị ego ọ dịkwa bad. Ị kwesịrị na-provide for your wife ka ọ hapụ ị na-agba gị nzama because ihe na-akọ ọsụcha ihe a kịta bụ ụmụ nwoke dị stingy. Enwere naturally ụmụ nwoke dị stingy. Yes, ị kwesịghị ịdị stingy to your wife. Ị nwere any reason nwaanyị enụbatagoro anụbata ị kwesịghị inwe any reason ị ga-eji dị stingy to your wife. So ịdị stingy to ha onwe ihe o need and ọ mama nnata gị ọpụ ya a case like this ebe a ka anyị na-afụ a case like this for a man bụ na o mee ọ na-enye gị ego ọ a good man ịma na ịdị alak mana still ụdị ezuru gị ọkwa ebe a ka gị bụ nke nwaanyị nwere problem. So ejide gị ụdị ife a mee ọsụkwa gị na ịnacha ahụ ebe ya ọba biko ama na ya akpọchiete gị azụ. But biko na ife ọbụla na-eme avoid ya na ụmụaka because ihe ahụ one of the bad behaviors a na-afụ na ụmụ generation nkịta onwere ihe na-ezuru ha because amụzigo ha ka esi ezu ochi. So is either na ha weta ya by hook or by crook. Ka ụmụ unu na-amụzi ha ka esi adị contented with ihe ọbụla ha nwere. Ọ dị very important. Ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nketa sị gị jiri nwa ya na-achụ nta ego imechụọ nke ị ga-achụ baa ime ọfịa ma gafụ n'ụzọ ị ga-esi nata afa gị ya bụ sorry. Kechi na-eburu ụbọchị ọzọ m unu ga-anọ n'ije afịa na Volt 104.3 FM mara na Saturday. So that day bụ buying and selling. Ka ị nọnyelụkwa m ka ị si nọnyelụkwa m n'ụbọchị nke taa ka emesịa ndewo.
nta ego. Na-achụ nta ego. Na-achụ nta ego. Ana m achụ nta ego. Nta ego.